Enyi ka nwanne, onye aghala nwanne ya. Enyi mperete na ọhị ndị enyi abụọ nọ n'ime ya. Enyi ha ịma mma, onye ebu ebu ibe ebu ebu, an accomplice ke ndị oyibo kpọrọ n'ime ihe mpụ na arụ. Ezi oyi ahụ wụ ihe onye mere dị mma. Ezi oyi ahụ a na-akpọ ejima m from another mother. Enyi lapalapa. Enyi ahụ wụ ihe niile ha na-eme n'otu obi. Ha chọ ịrụ ala n'otu obi, ha abụọ arụkọta ala ọnụ. Ha chọ ime ihe ọma, ha abụọ emekọta ya ọnụ. Ha chọ ime ihe ọjọọ, ha emekọta ya ọnụ. Ihe dị iche iche ha eme ya n'otu obi. One heartbeat in two ladies or two young men. Otu obi ka eji arụ ala ipu ezi elu. Enyi amara nwanne, ịnọngalugwene iwe otu onye n'ime ndị a m na-ekwu ụdịka enyi anyị nwere ya. Enyi ha ọbụla isi ka eme, isi ka aga oshi ya sịngele ebe agaja, ka isi ka ga hang ya sịngele street ọwụ. Ịrụkọta ala ọnụ na tohu uto. Enwe onye na-akọrekt nwanne. Eme mpụ emekọta ya ọnụ, achị ọchị achịkọta ya ọnụ, arụ ala arụkọta ya ọnụ. Enyi ka nwanne, onye aghala nwanne. Enyi ahụ wụ ihe niile ị na-eme ọ maara ya makwa nke ọ na-eme. In fact 95 to 98% of mpụ na arụ imekwurula gịnị ya abụọ kwuru mee. Ị na-ahụta na ọ wọtọ ga-adị forever. Gịnị ya abụọ ọ nọ na-erigmaro n'ime mpụ n'ime arụ. Ya na-atọ m, enweghị any reason na-ajụ onwe ha ajụjụ. Enweghị dịka nchagharị. Enweghị ihe dịka ịnọrọ ọdụ gị sị enyi nwe nwaanyị o enyi nwoke nna ihe a na-eme ka akwụsị ya. No, you devise means to do more. Ekwelite ya akwelite, ọ na-abụọ ekweligebe. Otu ụbọchị mmiri ga-aba, ọ ga-ezo. Kama na-eso mmadụ dị ndị dị otu a n'azụ rịgịrịgị. Achọ opportunity, iko ha zuo, ọ na-eshi ushi. Iko ha zuo, kwafuo, ọ na-eshi ushi. Ọ na-eshi fịọ, ọ na-eshi fịọ. Gba ọkwụ na break ma ịnọngalugwene. Bido gwawe onye gị na-emega ihe na o ruole mgbe unu ji echegharị shi na-eme ihe unu na-emepụta. Na o ruole mgbe unu ga-agbanwe na mmadụ abụzikwa ụmụaka. O ruole mgbe unu ga-eletịpa anya echi, cheke ihe chi ga-awụ. Olee steji unu nọ taa? O ruole mgbe otu onye ga-asị nwanne ya ka anyị kwụsị ihe anyị na-eme. Ma ọ bụrụ na imeghi ya shi na ihe ahụ ị na-emepụta, ọ jụ ime ya kwụsị ime ya. Nyere enyi gị aka unu kwụsị ya together, shi n'ime ya pụta together for good. Lechaa vidio na gaghị save otu ụbọchị ị ga-echeta m. Ọnụ mana aga m ekwucha na hapụ ịgwọ na ebe okwu m si abịa. Cherenụ the next video ụmụnne m mkpọtọ mkpọkpụrụ ụzọ tụrụ chai.